nwanne ọ dị ka ebe a na-ele newspaper mgbe a nọ Ọnịcha ndị mmadụ bụ ọgbakọ wee na-agụ pepa wee na-agụ newspaper na-eme argument a na-eti kọndishọn obodo ya nwere isi obodo anyị bụ Naijiria enwezi isi agụụ na-agụ onye ọbụla ndị gọọmenti o nwere ezigbo ihe ha na-emepụtarụ ndị mmadụ ịmagụ na-eme argument na-aba mba ozugbo kpa ofu onye ara ejiri nwayọọ bịa si n'azụ nọnyalụ ndị mmadụ aka na-esi kọndishọn obodo ya nwere isi onye ara kwuo nke onye ara sị onye mere agha ihe a anwụgo ndị mmadụ atụgharịa ọ sị ya nsogbu Naijiria problem Naijiria bidoro mgbe e jewere Lagos mee capital of Abuja oti aka n'azụ ozugbo wepụta ịtarị ndị mmadụ eti ọkwa na onye ala ọsata dị onye ala kpọọ ha dala It's a voice Sako FM all the way from Los Angeles, California, USA. Where can I say one love?